But one I know no to man. Marine Temple. Ofiaafuluagu na-ekwu. Ife men Dibia isi ụtụtụ abụọ. Na what is going on? Ife na-aga na Facebook na-agba yala kịta anụwa gbasara Ayaya Nando na Okongwu Dibia. I am very disappointed na such thing. Mana nwere onye blame. Mma ntọkwa n'onwe m ụta iwepụta ọlụ Dibia na social media. Mana ọnụma na ọ bụrụ na arapụ isi aka wee gba olio na ọkọ ya esi na-adị. Facebook ọnụ fụkwanụ bụ ha fele mba ụwa. Ụmụ nwanne anyị na-ekili anyị, pastors na-ekili anyị, ndị dibia ndị ọzọ na-ekili anyị. Anụmalụ nọ n'ọlụ Dibia na bigo a na-asọbụ asọmbụ, a na-asọbụ ọlụ Dibia asọmbụ. But now ọlụ Dibia adịgo very common, ọ dịgo very real na everybody now nwee ike zụgide afịa ma nke gbagide ashawo ọsị na agwa amaghị ya. Ayaya Nando akpọ m ya na phone yesterday, anụgo m your own story. Okongwu Dibia mmakpọ nwe na phone because na mụ na ya na-agba abụrọ level and ịbụrọ Dibia. Onye blame rinne bụ Ayaya Nando. Blame kam ya dịzọ ka nsi blame ya bụ na onye ọbụla na-eme Dibia na-asị ka mmadụ bịa gbanye ya n'iru akwụkwọ ebe inwe Facebook nke yi. Kedu ife mmadụ nke ife advert mmadụ ga-emeli iyi karịa nke chi ya emeli iyi. Advert mmadụ na-emekwa n'ụwa anụwa bụ na a na-alụ ọlụ anya na-eme ekpele ka ọlụ anyị lụ ka ọ na-aga na ọlụ ọbụla anyị na-alụ gaa na ọ ya kpọtara anyị more client. Mana malụ na amalụ na ọ bụrụ ọrụ niile Dibia lụ na-ele and onye ọbụla nne na-ebu ka ụwa si na ya bụ highest n'ụwa anụwa na-eme mistake. Onye ọbụla niile ewu ga-ewu ya ewusi onye ọzọ ewubekwa maka na-amụ ọnwa amụọ ibia and ime ka ọgwa wee sị na ebuka ezigbo mmadụ na social network ịmana ị ga-enwe problem. Ndị inwe 100 followers 80 followers nke bụrụ ndị kpọ ya asị 20 abụrụ ndị like gị. Ayaya Nando ito this guy alụsị according to video nke watch this morning jee park na the guy nọ o wee kwuo sị na igwe ya ngwa na ya na-akwụli ya ụgwọ every month 250,000 na ihe bunye ya moto lụọlụ ya 5 bedroom flat iwe bunye ya moto nke ibunye ya adịrọ mma ọ dị impatient kama ọ ya abịa nwee ndidi 2 weeks ọ gbaya leba because nke o ji bụrụ nwata na ịmara nwata na okenye emekọ ife okenye emebeze ka nwata maka na okenye na-adị mma okenye bi emekọ ife and before mmadụ eme ife ọ ya akpọghịrị advisors. Social media alone no. Unu need inwe personal advisors. Ndị ga unu malụ ife dị na social media. Social media na-ebugo onye mmadụ enu. Social media na-ebutu mmadụ ebutu. Ọ bụrụ mmadụ na-asị gị ride on bụ ndị fọgide anya. Biko ana m ayọ eji m this million wee na-ayọ. Onye ọba n'iwe na-ewe n'okwu anụ ya dajụọ. Mana si kpọọ na alụ. One, o nwe video ndị eme. Mmadụ ndị si na a na-ele nke a na imeli ya ife. O wee nwee ego nke asị na imeli ya o wee nwee ego ọ bụrụ ife ndị a ga-achọ ịma we don't care to know omenala abụrụ na omenala nye omenala ihe enwe ego ọ bụrụ mmadụ na-ebe igwe ọgwụ ga-abụ ọgaranya ogbenye ga-abịa ọgaranya ga-abịa ekpere na-ekpe bụ nke ka ụkwụ eji bịa ka ụkwụ eji eje na mma na ọ bụrụ na ebesizi ya ọkazie njọ. So all those things bụ advert eji adọ fans ya na-adọ dugodu ma ọ ga-efe fans nwanụ ga-eme ọ social media ga-eme ụnụ bụrụ ọgaranya mba ife ihe unu blọg lanya bụ ife unu na-eme bụ aka ọlụ ịlụpụta na example na ịkpọta ndị okoko akwụrụ ndị atasị arụ n'elu juru afọ mmadụ juru moto ebe ibe anyị test ọ mmadụ bute moto kata Mercedes na be m ka onye Thanksgiving si na mma mgbanyekwa na Facebook. I can't put it on social media for some inwego testimony ife ọma kịta ọkata na arrange ma a sị ma na nzọrọ ụkwụ tata ka mgbapụ akpụkwụ m na ụkwụ na ana m enyi dị nwa nwapụta social media wee jee mee plan work with somebody ka m mee video enu na bụọ m igbo ana tigbuo m mma mmịa fail m bụlụ pass m bụlụ ụlọ ya gbasara ịtụ this young man alụsị mana ikwu ya nkwa na ị ga na-akwụ ya ụgwọ every month 250 ka o wee na ya awa asị ọ bụ na ọ bụrụ this young man na-akịta awa asị ba gị o nwere ya amaghị na social media mana amaghị ya maka afọ ya egwuregwu
Yes, Ayaya na-ewu. Mana social media dị iche. So many people n'obodo Igbo wee fụ yi. Okongwu Dibia n'onwe gbanya n'akwa bụ unu ma agreement according to what the boy said. N'unu ma agreement na ị ga na-akwụ ya ụgwọ every month. Ọ nwa be ka ọ bụ is your boy. Ọ your boy na-e promote yi. Ọ dị ka PM bụ Michael. Egotere m ana. Lụọlụ ya sorry alụbeghị m ya ụlọ maka mmankwụ nke nne mere tia mma ntụasị. Egotere m ana. Ejekwu 50 by 100. N'onye ya nwaanyị. Onye ọ na-anụ bụ onye Ebonyi steeti. Ndị Ebonyi steeti na-anụ nwaanyị na na-ego efi. Nke mụ anụ nke m egoro m efi. Mana nwa bụ onye na na-ego efi na nkefa. Ngwele ego efi nyefa. Fejegote efi Igbo. Yes. Mmasị na egoro nwunye m efi oge nna anyị ọnụ mena ndị be my PA na-achị nwaanyị gonye efi na mmakọtara efi ngekọta efi m. Ọ tụba mmadụ ime nje n'ọlụ ya. Ọ ife ndị a bụ kameraman m ka m na-agwa ya. Bụ Michael na Michael. Onye ụmụ ya oke bụ. Ọ bụrụ nwanne m ọ bụrụ ikwu m ọ bụrụ ibe m. Afọ mana bakery ebe ọ na-ata ahụ wee pikili ya. So wee bụrụ nwaanyị ga-ekwu ya. Wee kwu ya nkwa na mma lụrụ ya 2 bedroom flat na ngotele ya. And agwa m ntụ ụlọ my estate na mma lụrụ ya. Ọtọ dị na dị na n'ime steeti ma. So o wee bụrụ ya nkwa ọbụla ikwe mmadụ n'ụwa anụnwa bụrụ onye na-asaba isi tara ya ka imezuo ya. Maka ọ bụrụ imezuru nkwa ha ọfụ na ji because ụmụgụ na ndị mmadụ amarọ ndị papa anụnwa mmadụ na-ekpọpụta tụọ alụsị ahụ. Asịrọ m na alụsị atụ ma ọ dịrọkwa mma o mana iwe ka iji mee ya iwe ọkụ o ji iwe ọkụ emebi ife really o nwere onye bịa na-eri nke ọjọọ the guy na nwapụtakwa Facebook na o soro gokwa ọkụ okwu abụghị na mkpali nke na nwatakịrị etiga akụ okporo gị akụ gbapụ ọsọ ndị ọjizi ichele yes nwata ọkwa nwoke ịkpọ nwata nwunye ya nwata kparịa ya ọ bụ na imebere onwe social media ala na-ekesapụta pakeji onwe were nwayọọ ife na-eme ife aba anya ukwu ọ mmadụ niile ya alụ họteelụ na Dibia ọ mmadụ niile ya abụọ ọgaranya ọ mmadụ niile ya abụọ kalịkasịa na Dibia ọ mmadụ niile ya enwe duplex agbala nze good morning agbala nze eji m ihe nnukwu ụgwọ mana oge adịka elu ihe nwere ụmụ ndịda adịma corruption mana ya dịba so ọ bụrụkwa eji m ụgwọ ego mana eji m ụgwọ ọgụ ego ịkọrọ arụsị m ya dịbakwa mana ndị ọmụniti na friji nwere ka ọ si ajụ oyi ọ blọkụ o mechara otu aiz apụ wee sie ya wee likwa ya bụ ndakwa so wee bụrụ ya ọmụma niile ya alụ duplex ọmụma niile ya aba flight ọmụma niile ya ego moto mba aflight na alụ Dibia arụ adịghị dị ụmụ yi inwe plan for your children ụmụ ya na-eje akwụkwọ nwa gbagote ịlụ ọrụ imeri ọrụ ọlụba ọlụ nwetebe ego ọ bụ na ị nwere nnukwu ego nwa ya enwe nnukwu ego mana nwee afa anụmanụ na ọ bụrụ ọgwụ niile Dibia gwọ na-ele ọ bụrụ ọgwụ niile Dibia gwọ na-ele ngwa na testimony mmadụ niile ịkpọpụta na social media ka enye testimony n'ime fabụlụ nke ndị anụnwa dịka ndị agụụ na-agụ very non-sensitive boys nke a na bitcoins ka ọ na-eme nka mmadụ ahụ mchọkịta m jegbanyere vidio Mercedes mmadụ bute na be m na mbe ogo moto nke a bụkwa onye yahoo nke a bụ onye na-eme oil business yes mana mma mgbe ya na Facebook mana mbete ma WhatsApp status yes and mma mbịa onye niile nwa anwasị ka mmegharị nji ka m wee dọọ crowd anyị nọ na boom igbu mma mmịa nke bụ nke m ya bịalụ m nke na-abụrụ nke m ya fọk out atụrụ ọ na nligo ndị this morning na aliju afọ makalikwa ndị na-enu nri a makalikwa ndị na-enu nri ọzọ mmerigbu onwe m na-eri nri ụwa gbanye mele nke ọ na ezi afa ka ego ezi afa megịnị ka ego ọ bụrụ mmadụ niile ya alụ họtel ife na-eso okwu akịta bụ na ka m gwazi unu ife na-ebute nọnsensị ya na soshal midia ka m kụzie ya kịta kwụ na anụ aka m na-abịa akwa ọkụkụ bụ tiwara akịkị gee ntị ka m kọọrọ ike ịnụ yes ịdị opportuned lụọ Dibia gwọọ ọgwụ nweta ego ndị mmadụ abịa ife niile abịaghị nso so many of them bụ foolish people ọmụmụkwu ekwugo m okwu taata n'ụlọ m taa ekwugo m onye ikeche kọwa ya kọwa ka afọ ewelu jealousy na the boy bịa chapụ onye ọbụla na-achọta ka ọlọ hotel onye ọbụla na-achọ ka ogo nnukwu moto competition
o wee bụrụ na ọ nọ na imitate that boy na touch ya na-enwe nkịta ahụ mụnwa nwe nke mụnwa lọ bụ water factory m lụọ tenant house 35 building ka nwe 35 ịtọ na ise ọ bụrụ hotel and mma nwere isi m kwụọ na m ga-arụele hotel ka m nwere dịka onye a wee na-arụzi atasị gbute ọtarachasị gbute ife niile ka ụnụ rabụ ndị na-para mmaga na social media. So many of you are fool ndị alakọ na ụnụ nwere uche. That guy bụ akwa chukwu agbanyegoro ya tọọchị ọ na-egori ụwa ụnụ achọkwa ụnụ miteti ya ị na-emiteti ya fọmantị nke ya ụnụ chọba fire by force ka ụnụ wuo onye chukwu tụ na ọma nwuo if mmadụ ọrụ ga ndị mmadụ na-enye mmadụ ego si aja emele vidio were ego nkwụọ ya ka imelụ vidio ikwu a kọnses na platfọm yi ka kparịa m ntụọ ya alụsị maka chike mụ na ya na-abụ ntụọ ya ọsọ nje mabe ndị ọzọ tukwu oyi afọ ejiri m ya ọfọ. Yes, or competition, imitation, to imitate somebody. Yes. I bought a hotel. When they be full flashy chair, flashy motor, flashy this one, everybody will form and tapota. Into a lego mother tell Aquay, or Yamelamonka, in the Bologana. Name the Bogalana, the Mandokada, Ndiago, hungry people. Stapa, onye na-eribe 2 square meal na bitcoins asịkwa ogini butu unu dị ezuzu ogini butu unu dị akpali onwe unu mkpali ogini butu unu ama nkwa elu omenala Igbo ugwu ogini mere unu nwe ozi ifele na unu nwe ụmụ unu nwe nwa otu maka na madam nwanyị na Dibia University mpụta na mgbanye kamera na ezuzu ọ pụtara na school and say that they look at what your daddy is doing on Facebook. Or believe you feel it. Backbone, legacy. Even the tuning and Yaba club, waging the Joe balls on. And it was equally second thought. Now, Dibia Facebook, Anya. It can be on Facebook. When you're agorofia, we fool. I can't know. If you mean I'm on social media every time, I'm not low. I'm a government official worker. You know, so I'm very busy with my government work. All of them are not like a Dibia. Muna Efo, Anyapa, other Balanya, Lola, Banyaki, all over the Gassi, no one they do not work at Nando. Only do know one life can that way. Only did you know when make it a doctor? Mba. Or give him you talk about by fire by force, only you. It you will. You want to rain. It okay, the Kakimaran. It okay, the Konyanka. You go to go with you. You go to go with you. Music don't weigh messy. So, isn't you wound? Okongwu Dibia. Ipeka, more by a small boy. You are a small boy. Imbaya. Etaro, no kum. Ayaya, Okotamokunela. Ayaya, only for months in the opute. Castigo. Magic couldn't be made on social media. You will take care to educate to his rice, educate to his yagua, plastic. That is American wonder. Magic came and I fiat on the music on social media. Okay, pimp, I died. I'm going to magic here. And then Mamoria. If ever Montieri family, they were, I was here on my care of Wally number. Yeah, my other my go to hell. It's why you want them on not scam and cast coming when night. Who won the mill? Who won the mill in your make one put away fee? I put all in the Dibia na pass. I put it in the can good. Some buffet, some pass. So Mary, then you come all the Gassi can do or die. Oh, I call you. All competition couldn't let me. And you're saying, see, Facebook couldn't care about all for it, but as you get buying on Facebook 1 million, I never can. Get on up with a blue magic. On your cause, magic, you don't want magic because it's Yakwa. Or is Yakwa no cold game, may go. Or eating your rice, yeah, can't put that phone, JCN, yeah, take time. Because while no one on social media, human person take time on from the boy room,
maybe omenani maybe go find na Facebook kwanu nwu ugwo obokolo ni kana na Facebook na Facebook onye comment na say block ya no ka me fe ndi ala ke oli kan block ewu mba na ai obokolo ni kana na Facebook ebidi wote machisi wote nedo tene no bottle isi ga ya nke magic onye nye ya ego wele inwe ego inemi ndị a iji enwe ego na adịghị unu na izuzu ya ife na izuzu ya unu wote machisi unu wote komkom etinyere n'ọkụ wele ife na plastic etinyere n'ọkụ sunama melt. Is that the what we are talking about? How can those magic be betterment of someone's life? Ni igwọlụ mmadụ ọgwụ na ọgwụ alụwọlụ nke adịgodo iche life. Ni igwọlụ mmadụ ọgwụ na ọgwụ alụrụ ọlụ nke a dị iche igwọlụ mmadụ ọgwụ na ọgwụ alụrụ ọlụ dị iche than ibe weli plastic. I'm disappointed. Abịa m yesterday night wee kilibe page Ayaya kilibe page Okongwu for the promotion for ka o si aga nje na mmadụ kpa nkata ife unu eme ka unu sịkpa igwe mmadụ kwa moto ibunye onye moto dị mma atọrọ o mere ya advert gbatara ya ego iya ife dị chegoro na mmadụ mere ya advert da na ngwa mere nwe ya advert na mmadụ ji kwechiri kwụọ ụdọ maka ya bụrụ nwa ajụ afọ na akwụgbu Dibia na ga-eme nke Dibia na nwa bụrụkwa efu ka ọ na obele nwa ka ọ bụ uche ezuru ezu ọ na-agba ọnụ kpata na-agba ọnụ kpata ọ mara ekwu okwu ọ jụrụzi ya nsị ndị na-ekwu okwu ka esi ekwute. I'm disappointed. Unu makwa nke unu ukwu mmụọ nọkwa na be mevu ha ihe nke nwa chukwu nye m na-emetala ya amago m tais ụfọdụ dị imefu a na-eme n'ala ka okwu ụgwọ all 2 in 1 double ebe akpọ nke bụ castle 11 room 6 palọ mana nwayọ vanity upon vanity, all is vanity. What I go? So because disappointment and no we friend there, they will tell me. Disappointment and no we friend there, they boom. Mmadụ put a message. Ka m gozi eli na ogo moto asọ nwa be m. Mana mma mgbe ya na Facebook. Mgbe ya na Facebook. Unu emego Facebook ọ dị useless. Paka sị na arrange. You should go inside. Come on, get inside, all of you. Morning, how are you? You don't want to give me in my room today. Morning, Omuchukwu. So, Biko, when you man tag ya, see a Biko. You will be enter some things on the social media. Yeah, was when I post to like it. Give me. I'm about a room. I'm going to do one while I'm in the live video. So, follow my camera. Keep my camera. So, if you mean you poor, while I'm on the phone, what am I like background in the so, I'm going to go see Mr. This one. No, never. Come see this one. Aqua moto. Aqua. One can be who Allison. Aqua. And you Allison ever. Then Chimaren Temple. Ofiaafuluagu. Alụsị m atara arụ mba ọtara arụ bụ alụsị m enwere ife so adị m eme pụta social media na-asị ka m nwee eme majik m nwere ripọtụ tinye n'ọkụ ka ọ were ego ị na-ebe ripọtụ tinye n'ọkụ were ego ị nwee ego ị na-achọ klayantị onye nwe gara pụta Facebook we came there to hustle.
I have a client. I make a Facebook. I say, oh, you have a Facebook. You advert. Come with the client. Okay, Ale. I put this name. Remember that blog, Lana. With a woman. Unyo opuna no nkete ga choy for ya alu we nwe ego. Nke jori fi ya alu nwe problem. Ina to go all out ni won data. Kebe ya to se. Ina alu ya wu ni won data. Kedo ye ya to se. Kebe ye to all obo pigeon ki ye dimia. Ko be ewu, ko ba oko. A na-eme ife ihe ife. Onye na-eje sa aru getinye ncha na sponge. We sa na asapo no unyi no. E meji megide me maklen na eje sacha eze. Iti maklen na brush we megide sacha eze ofuma. Sabu ya mbiku okwu eze ya ma na esi mana onye mat order ngo mat order onye ga agba elo bia nga agba elo bia bia no side talk bia to mokwu nebo nga okwu afu nebo keta ile ka ya kpa onye obuna ni nwe mat order ozo ya kpo paste 1 dozen of paste no no eze ya na esi onye ya bụ biam ozo kwa eje unu ke ekpele ozo jebe dibia ị ga agba elo bia ọ chukwu ka ogara ya sunaka na na agwa ọgwụ na na ebunye power na na-ebunye low power na na-ebunye low key chukwu zuro na eyi ebunye low power amande ma alụsị na nebakata ma chukwu mana mmụọ hafụla agụ nọ menji ihe si na nga na-alụ ọrụ omenala m wee na-ejekwa ọrụ oyibo so na ka nwa ngwa kwụọ m ụgwọ ngwọtachi ọsa mụ na ụmụazị m na ọ bụrụ sị ka nchere client ka bịa wetara m ewu na ọkụkọ anụ gụọ m enwere m ego igbu efi si nwunye m na-aja afịa betara m amị a na-ebeta nọ n'afịa mbụ a na-eligbo anụ ebeta n'afịa mbụ mma mbakata no awalizie no ha malu dibia chebili efi na ọkụ mmadụ ka ngata tata anụ is impossible. So everybody need if is your nwia n'ife oye eme ya abalị ya ụlọ. Everybody need if is your nwia ife oye eme ya abalị ya ụlọ. Baji the phone na ya arrange fa gị fita mmiri adị n'ebe wala tapụsa m mmiri amba bido ọrụ sugolu m nzu bunye bonnet moto ya ngwa bunye bonnet moto ozugbo mmadụ bute moto mana mma ngosi na Facebook a na-ebute moto a na-ebe alụsị ụlọ mana mma ngosi ya because ngosi ya unu emebigo omenala ọ dịzie na everybody dị fake ma ndị bụ real mbụ zụkwa nonsense so ọ kasị mma na internet ezozi ezo ife na-emebego onye ọbụla bikonu gwanụ m Ayaya Nando na asị m ya zozie sọmọlụ ezu na Facebook nọmpa mmadụ ka ọ bụ ọsọsi anyị ncha mmasị na ọsọrọ m mana mma mkpali ya mana ndụmọdụ ka m nwee du ya Okongwu Dibia ebe ọbụla niile nọ nọsie ike mmadụ ama mgbu nọọ ife iti onwe ike efu n'ime ya anyị clear the air na okwenye nkwa moto bunye yi Taiwan obunye mmanụ Dibia ọ bụ na ọ dịrọ ije lee ya na mbuka iwele gị ya chọọ ife ga-eje ụlọ tọọ ifuru ya alụ na nkịta dịrọ mmụọ nọ agụ bute nkịta ibute na neja fọkụ fake arrange kpụrụ ndị mmadụ ọjọọ na nkịta agwọ ọrụ m ya ọgwụ nje kpọta ndị ọkada nyewe ego gwa bịa testimony ego m ga-eji wee golu indomi wee rie nwere kpọọ onye mmadụ wee nyebe ego mere m na even na alụ bụ highest onye bụ highest na highest n'ebe our maker is the highest chukwu ike abịa ma omenipotent ọ ya ka ịnụ ka ha na ọ bụ na arụsara nwa ga-eje ụka onye bụ na chukwu adịghị bụ bastard there is God chukwu dị ọ chukwu dịdebe ndụ anyị na-eme ife omenala maka n'ọfịa ma anyị ama na ọ bụrụ ka gbapụta na ọ bụ na anyị emeri anyị enwe problem asịrị m nwa m na-eje ụka ejekwa n'ụka asịrị m nwa m ga-eje ụka ejekwa n'ụka nna kwunu bịa dịwara m ụmụazị na onye m nwa dị n'ọka ọsị adị go to the word and multiply ọfịa mgbugo gwogwo wale m ụmụazị na mpafa na live video wa ba na room fa je na small polo kilibe ọkụ kadị anyugo akwa anyugo ngwa ba na small polo wa chọ ife oge ọgụ ba akwụkwọ ọbụ mmadụ niile nebe ya bụ dibia ọ bụ ofonye bụrụ dibia ndị ọzọ bụrụ minista ama ntọ na ịta ọjị yes na atagidego m ọjị be nakọta adịmala ụzọ ụlọ abalị nigotin abalị lo mmụrụ anya asị nwa na-eke ya akpa ka onye nche. So many people na-enwe problem because of the way they misunderstand tradition. Omenala bụ omenala ga-enye ya ego. Omenala bụ ga-enye ya ego. Unu na-imitate mmadụ ndị dibịa kịta alakọ nọ na na Facebook. People are imitating maka na akwa ọkụlụ duplex ịbụa ọtata lụọ hotel PPP
everybody amakpuna akwa ndị dibia na tụtụkwa mite etie the boy onye chukwu tụọ ya abụọ kala ya abụọ kala ọsọkwa ya itie akụ ọsọkwa ya ibulu rock n'isi bịa ya asịsị chukwu ozi na-akwa ga-alụ 300 building n'ụwa igbo chịkọrọ ya anyị ngị na-eche ka isoli ya mefu ome ihe agwụji okwu maka na oke solu nwere ma mmiri ọkọ ngwere ọya ka oke ijizi unu ji anya ukwu nche ndị na-ekponye na bịa aya ka nga kene gị ifusi ihu na kamera obi adị ọwa mma ọ ga-asị nwata anụnwa ọka igbuo ibulu alụsị mana the boy na nwa bụ small boy ọ bụ fọtụ ya it's a small boy under age ka ọ bụ to me now ọ mụ abụ mpanụ it's a small boy chukwu menyere abụbụrụ ọnwụ ndị anọ menyere ya chukwu wee sel bazi ya ife niile wee gbalụzi ya o wee bịazie nọ ụmụaka niile ma ndị mpa mmadụ niile nọ na dibia niile ewepụtazi kponye jebezie biya akwakọ ka bịa nka nkene gị akpụtara gị efi ka ịbịara m okeshọn ọ bịazi ọ bụ 1 million naira nke na na-amanye nanasị kedu gosi nwe ego anụnwa ọ gaji ikiti ya na Facebook ngwọkọngụ dibia lati eleze mmụọ ka ndị ka ya o mebere machi ekweghị ile onye ụta takwana nụ ya o mebere machi ekweghị ile onye ụta takwana nụ ya o mebere machi ekweghị ile onye ụta takwana nụ ya o mebere machi ekweghị ile onye ụta takwana nụ ya o mebere machi ekweghị ọ bụrụ mmadụ na ya alụ duplex ọ bụrụ nwanne na ya alụ họteelụ na dibia zuo na ike unu egbu onwe unu wee na-ayị ala kedu onye bụ that mad person na-emezi nke a onye ọkapịnta Tyler hapụ simenti oyibo memezi nke mma Tyler kwa weta ụla ka o mebere machi ekweghị ile onye natakwana nụ ya o welie ekwolo akwụkwọ kpọchie geeti kwakwụsị imebụ ndị anụwa a na-abịa monitor ife ị na-eme they are monitoring your house. I mean, you put the format in there with Facebook. And I monitor if you know me. My name is Ndi didn't sing. I like you. I say, Ndi abu nisi naja. Competition kano. Yeah, maybe from Kata. One visitor. One more. I know my club. Nkenja no diobuni. Even Makata abu someone alo say you dan tabua. Ito amu kunto ya alo say kasike. Egburu m ihe egbu m mfe na ya fene ịlụ m alụrụ ụlọ tutu sa involve abụrụ nke mmeri amakọrọ m atọrọ ewu na ọkụ adị ebe mmerisi nwa ewu nka mmerisi mkpụrụ ife a ịtọ a mba ụfọdụ ga egote efi kredit na mere Thanksgiving ụfọdụ ebute moto mmadụ na ka gịnị ka ọ na-akpọ ndị a na-ere moto car stand jụwa na-akpọ dị ya car stand ya mara m ejedube car stand ana botele moto na yard eje ka stand je botele moto se ngo moto biko ka me video with moto ka nse wana mmadụ botele moto ka ndị mmadụ wee na afọ ka ndị mmadụ boys wee na abịa na ga-ebunye fe ike ife ndị a bụ ọlụ ka a na-atụ ọ bụrụ ọgwụ ka a na-agwọ ọlụ ka a na-atụ atụọ ya daa ife ndị a bụ show treasure dibia ọbụla niile na-apụta na-agosi ego na Facebook kwụsị ya ni nwere ego ogbenye na-enye so you are a foolish person and like na anyị ndị nwe ego adịghị apụta Facebook akọpụ uwe weta ego mee ọlụghị lụọ ọlụghị baa n'ụlọ onye bụ itela ego onye nwa o ji anya ụgwọ ikwụsịghị m ụgwọ m okay here I'm on live video I'm inside that I don't come by Facebook because I got a member show ana live video ife abụna ife na Facebook kịta bụ di fake ngwa mmadụ bute moto kịta for ese alụsị na ọ gote moto mpụta nse me video nse nwa be megote moto nwa be bebeghị ọnwa be m ka ọ bụ ọnwa mpa idoge papa ọmụpụ nwa be onye client lụrụ ọrụ nweta ego ome business nke nweta ego chukwu enye ego wee jego moto bụ mkpa ya onye m nke m njide ntinye na akpa mpụta Facebook ngosi bụ unu ya ngosi ya ka ime m gị ihe ọma ego echi ngosi ka Facebook ikpọ m ele afịa afọrọ agụ ahara dịra nwa m chọrọ m 20,000 mmezu ya adị stingy capital obi stingy man ka m bụ
agaghị m agosi unu shegbam onye nye m nzogbuo ya ọfụma kerosie ya ife wole ya ka odo kpuchie ya mara manụ isi ya ka mbeko mba ngosi unu ya ka unu si m n'unu nwe mkpa etinye na adasị m n'ụlọ ego mma mme ana m ezu ezo nwegoro ego na akaụntụ bịa ifeọma hey ụmụ m anya saalụ m ụbọchị bịa biko jekwala m mmadụ abalị maike ejekwa nwa ka nọ live video achọrọ m ịmụ ụmụ chinne mana nke kịta azụ egwu abago m n'anya sịwa biko ọ pụkwa n'ebe wee weli m n'ọfọmantị wee na-atụ nwa Igbo ọ ka si bido ọrụ dibịa na Facebook oge izizi ọkwa mụpụta unu na Facebook agwa m uniform unu na-eme na kpọrọ ofiaafuluagu unu ya na-eji ji fele you must recognize afọ na Facebook bụrụ dibịa you must recognize me mmụọ bụgoro settle ọtụkwa ya bụrụ big man ihe ọfịa Facebook ma efepụta ata ị ga-asị m ofiaafuluagu am loyal kọsọ mụ tinye kamera na Facebook azọ m enwe nke ụka m nwe ego mana ị ga-enye m that respect ya ọmụnwa bụ dị ọkpa ya bụ okenye obodo ọmụnwa bụ bute ọfọ na Facebook so mana unu bịa na-emezi ka unu mme m na mba ofiaafuluagu o nwere nke na-eti na nke ọ ka mkpọ asị apa mma na-eme music o nwere ike iti egwu bịa na nke ya si ya ka otie ọsị ofiaafuluagu adị ewuzi ntị ya na nke nwaanyị ma nwuzikwa ịdị ọtụ ka ịbụ les na ntị ya mmụọ kịtị na mmadụ m ewuzi mmadụ bịa studio yi si ka o tiere egwu ụda afa m otie afa m na-egwu si ya mba ịtekwana afọ m nwa na adị m ewuzi na afa ndị ọ ga-akpọ ka ọ ga-ebunye moto ọga studio ya aya anụ onye na mmụọ dị ewuzi your studio will end and the watch studio you get end because is na mmadụ ibutu mmadụ n'ala chukwu ebutukwa ya n'ala onye ji mmadụ n'ala ji onwe ya ị na ọ dị jide mmadụ ibe n'ala na-azụ onye nwefe onye ameghị imebi onye ahụ chukwu ya emebi simple as ọ kama ife gara ibido ọrụ ya nwayọ ọdịda mmadụ ka ị na-asị na onye a ga-emebi na onye adago m ị na-apụ ala aneva daa adarọ m akụ m n'egwu nọọ na arụzozi m ezo maka na ndị akastigo dị ihu ọrụ akastịgo ihu ọrụ na dibia na Facebook nwere nwayọ na-azụ mgbalụta ọchị m dị mue my light hapụzie ndị mmadụ ka unu mebezie yes they will focus on a political ambition able governor in future I'm going to plan because I'm going to go nwee funu ga na-eme kunu na-eme na mmụọ anụ nwa nna asa aba ma nkwe ya ka ndị bunye mma n'aka oke busi onwe ndị nne weta ọpịa ebago bụ mma nke bụ justice m ị na-ede kọtụ ndị kọtụ na-ekpuchi anya nye nwaanyị mma nke a ekpu m nke anya bunye ya mma were anya gburu ibewe o wee bụrụ na mmụnwa just n'ọba anụ ụlọ ka m wee nwee ike eme politiks m the way nsicha ime ya on code na ọ bụrụ na ala dị ayịzi mmadụ ka ọ malụ ka ọ ga-esi pakeji iru ọrụ pụta Facebook na mmụnwa werezi ife niile zozie si na mblengblenge ngwa pụta na alụ 35 building na Asaba mpụta na ndị tenant house m mmụnwe nke gị gbasara ya na Facebook na enwe m ụlọ is it your business is it onwe ife gbasara mmadụ amamone ngị nwa nwe ngị nwa nna agwa na enwe m nke ma amamone inwe I'm talking I don't like side talking if I'm doing live video please bịa nga bi onye kpụta nga bụ nke etinyere ego nya je no ala sekije mekpele so iwu ga ahụ ụtọ ngwa ibutle pass black nke na black na be I don't like black abụ m onye ọkọt white ka na like no color ọzọ black bụ ụtọ so o wee bụrụ ya mmadụ ga-afụ otu na kada nwe ga-asị na chemije ka aje na che ma renta mba fake fake ko mmadụ bute moto when ga lolo ngi wa kwuo na ebe anyị nọ when last month ị nwetara ego kwụsị okwu ike nụ ị nwetara ọsọ na ndị be ọ ntị na-enwetara ego kwụnwe ndị na-enweta ọkwa kwụnwe ndị nweta ni ọ nwayọ nwa ebe ọrụ ndị mmadụ lụrụ ka mmadụ na pass life ọ kasị ebekwa onye tụna nta ndị ga-enwe asị ka ọsị mana m enwe ndidi nweta nke ya mana ife na-egbu mmadụ na eje ebe ibu ka ọba mmụọ niile akata chidi ebe ala were nụ nwayọ onye mmadụ ndị wọle mma ya bịa Oga, I never get money. Come here, come pray. You make me go pray. About also. Oh, why you could not have been a mother. About you, Madam Mbuyi. Oh, why? William, why? How many years can mother go?
for you looking 30 years, 40 years, you get married to the Bluetooth. Manakobaka yoto. So why in the way is that so many people bought that mother one out or the mother. Even one talk illegal with the mother. Only I about the other. Only quite as I look at that. Okongwu Dibia, Ipeka, Mwe Bayafa. Mana get by na Obugum non Ibu Nibo, Bologna Keda. Emana Munya Munke Bobonya Keda. Ogam Cable. Man, I just not buying Keta Cafe. Because now I'm memory fine. You have a problem. You are seeking for agonistic. Oh, you book answer like that. Oh, that has no go, Yibo. Oh, you won't know Yibo. I have never Yibo. Okongwu Dibia, Yatakaro, Aguchi, we redeem my other now. If Ogajiki, oh, dear Kuku, we will have a poster. Another way go. Attitude. Okay, we go see. I'm going to knock it down. I love no knock it down. One of my debos. Manoya Nambran. When I'm one number, walk on the number. Also. So, because see what I'm at. Yet the young Yawayo. Ayaya, I was saying to you, get on the papa. While I talk about Facebook. If India was supposed, if it was he made the boy. My boy got the boy. You go, young, on Facebook. He met on Mote and Louis Allison. God. Manobon na ngina made emeko gife onye akpatagole client ngire eme business una ekwu onwe unu nkwa but we misunderstand them onye abero bekwute yi nkun kpalo boy na phone e ma nekpo na phone onye pick your call 1 week 2 weeks you are away on the okugbu mengo jibulu nwata ayi ga-eme nke jibulu okenye ba yi call ndị mmadụ nwa ndị malia nyem Michael nyem power bank ndị fe onwe ndị malia onwe ndị mala Ayaya onwe ndị mala Okongwu ị ka akpọ ndị adine akpọ the boy to order omango na anụ mana imego ya now ọ dị viral ọ dị ka onye na-apụ ala bịa na ebe na-asa arụkpụrụ akwa yi echubi ọsọ gbara ọtọ ngụ na-agba ya ayala itolu gị ayịbala ebe nchọpụtara ija just were nnọọ nwayọ retrieve your step biko na onye ọbụla nne nnọkọ n'ụwa na okwetụ n'ọnwa beghị ya papa nke nnukwu mgbe ọsọ kara ekele mana nke a na ọ dịkọ nke a n'okwu ọ na-ebe ka ọ dị so bikonu onye mali aja gwu ya si ya biko ya butuo mmụ ya Ayaya ewezi n'iwe then kwụsịzi ya audio on it's not working ma ọ ịsọ what if I did ke ọ na ife onwe ọkụ ngwu na ebe akịta ọ ga-afụgo m ọkụ mana ọ dịghị kọd ka o si ụdị kọd ọzọ jide nye ma 20% ka m nwere so onye ma ya gwa ya butuo video ndị post nke ikpeazụ ọlụka ọkast video ndị abụrọ ndị nwe ego ndị ata arụ they are slim biko unemiteti this boy na-akpọ akwa ụna mụọ ndị ọba na obosi obonna na ọba fear if you don't fear those people you go know say them be baba them get brain born with brain everybody rugged elu ebe isi ye pempe unu solo oke solo ngwele ma mmiri kọ ngwele anya ka oke on fa na kpọ guy onye ama ọbụlụ guy man na onye ama ọbụlụ mugo na amụ n'aka mmadụ onye etigo ụwa bụtọ mba iton onye ọzọ na-apụtakwa echi owu anyị mụkwa anda upcoming Dibia na-apụtakwa ọzọ echi owu kalịkwa na-azụ na-awọ ọmụ ọ pụtakata nwọtụ anyị nkọtụ anyị 30 hotel at spot ebe m na-agbakwa daa everybody ebelu mana mụnwa nweta my first money as onye bụ na egwu na atụmatụ m ịbụ ogbugbenyi m wee tinye business house ọgalalọ ka na-akpọ m ayala m wee tinye business house wee bụrụ ya so biko nke ọbụla onye na-eme ọ bụrụ nke ị na-eme ka onye ọzọ ga-emenụ biko nụ Ayaya mmasị gị kansụl kọsụ bụ ndị na-akọsụ n'isi the boy nke na the boy erikogo the boy bụ your boy according to n'onwe like according to ifekwam nya na phone n'onwe like kasị biko ayọ na ayọ next thing ọzọ nke na mmadụ ga na-emezi on social media ị ga-adị careful maka na mmadụ ya Facebook ịpụtasị ya Facebook na-ebugo mmadụ na-ebutu mmadụ o butuo ya ọ ga-adị nọ brrr ka coins kra onye ada Facebook ga-ebugide ọ na-hype the highest powerful man the highest person
ụbọchị anyị awee naanị ife dị na-asị powerful man ya agba ọsọ they will all leave you ma ndị na-abịabeghị na-enye mmanya ma ndị na-abịa ata anụ ma ndị na-enye ego ma ndị na-akpọ your boys ga-ebitụrụ enyi obi ike ma mmadụ obi onye ọzọ obi mmadụ bụ the deadly obi dị aghụghọ obi dị mma obi dị njọ ọ bụrụ ndị na-amụrụ ya amụ like ọ bụrụ ndị na-comment na platform ị like some people are here na bụ enemy ochie mara ndị mpụ a na-ekiri m ka mmadụ nke m ga-asị kwasị na-asị ngwa ka Chukwu kpọọ wa ọkụ ndị ilo ma ga-atụ unu nchagbu ga-egbu unu ọdịkọbago nchagbu ga-egbu unu ncha ịma alụsị mbụ ihe eji na nchagbu ụgbọ ọkwara akụ alụsị mbụ onye ọbụla nne bụ onye Anambra onye Agụlere Ụmụlere ịgala ọhụrụ ma alụsị mbụ ite ọgwarị ụnụ ma alụsị mbụ dị onwe NAFDAC nọmba ụwa ine ma alụsị ya mmiri egwulo ma alụsị ya ịjụọ ya ga-agwa unu Ayaya nwụrụ ma alụsị ya aka akparịta bụ ihe eji na nchagbu ụgbọ ọkwara akụ onye ogburu oburu ibu ya na-agwa ajọ ọgwụ ga-egbu mmụnwa ọ bụla dị ngwa ga-egbu m nne m pụta na nwere ihe ife dị blak nye mmadụ ya na dị white alụsị ga-apịagbu mmụnwa mma nji alụsị agwụ wayo mma njiri egwu wayo ọ bụrụ na mmadụ ife dị na amụrụ m nsọ I get rules and regulation mana ịchọ bụ okwu m ga-atụ ya alụsị mana nwere ọma mgbu ya egbu ọkpa ya akpa ya na-akpa ya mmadụ ọ na mmadụ n'iyi kwa na-akpụ ọ na mmadụ n'iyi ọ na mmadụ n'iyi so wee bụrụ ya na-ekesi ekpe ebe a ifo kesi ekpe ya na-awa ọchị edekwara ya n'azụ o ifo kesi ekpe ebe a efu ya anyị nwere kesi ekpe alụsị anyị ihe eji na nchagbu ọnụ onye amụsụ n'iyi Ayaya Nando Okongwu Dibia unu nwe vidiyo ahụ ndị dibia ga-apụta Facebook akọsi ego kwụsị na ya biko na ọ dịrọ mma ọgbama ndị na Facebook na like unu ndị na Facebook enemy unu na watch unu ndị ilo na watch unu ndị na-achọ ọdịda unu zoo ego unu ezo onye nwe ego ya zoo ya ezo zoo ego ya ezo na ego adị kwuru okwu ị nwere ego onye nwe ga na-akọsi ego ogbe na-eme mkpọtụ money misroad ama m na m ga-abụ ọgaranya Chukwu ezi eme ego wa ị na-ga-afụ ha mba nụnụ agbanya azamọ nke na anụ ka ịma nke mara nke ọzọ ego adịghị ekwuru okwu money does not talk central bank does not make noise it's only UBA and First Bank you see them carry money that will be blowing siren central bank bulu ego nwe ya mana ọ ya nụ gbum a na-apụ anyị alụyalego na alụsịnụ mmụọ na-eti onwe ya nne nwaanyị bụ agba ogiri oji agụ eje n'enyi anụ agụ na-ebido ya eferi na nzuzo alụkwụsị banyeza n'ime ụkwafụba ya ụfụ banyeza n'ime ka imebe ekpere Michael ọ kpụrụ ewu ekpụrụ eburu ebe a n'ime ozugbo ka o sela ọkụ ọya everybody march ya mana ebi ọlụ ngị ọnụ nwe ebe onibe akwụkwọ n'ime ngị nwa ịpụtụ masị banye n'ime everybody bịa ngị onwe agbakọ gị banye n'ime penta chọkwa wee yo site ebe ihe jere abịa mbọtụ nọ site ụnụ nọ site ya na ayị ya ala so biko nụ gwara ụnụ Ayaya ya baa n'ụlọ ya zoo onwe ezo ya zozie onwe ezo n'ife ndị ọ na-ekwu ya na ụmụazị adọrọ ndị na-achịgharị m nke ya gbaa nkịtị ndị na-atụ alụsị ụmụ nwoke ndị mpa mmadụ ahụ ọ na-ajụkwa ajụjụ mmadụ na-abụọ a ife na-eso okwu ma ọ bụrụ gbara ahụ ọtọ betu obere nwa alụsịkwa unu gbuo ya akwụ si eme ọkwa mmadụ na-aba bụ nna na nwa ọ bụ na nke bụ mpa mmadụ ahụ ebe a ndị isi ọcha abụsị ebe a unu kpọrọ dis boy na fon si na nwunye ya soso taim ya bịa ka unu kpalụ nwa na-abụ udo ọkara mmadụ na mfe na-emebe onwe unu ọkara mma na mmetọ mba ọfịa onye alụsị ebe ofe onye ọgwụ ọfịa onye alụsị abụrụ ọgwụ kpara ime ife ọgwụ alụsị ka m na-eme ọgwụ gịnị banye n'ime ndị nwanụ banye ka m bịa nwere ka m nwa aka ya ọgwụ Okongwu Dibia ebe na ya ga-enye 250 every month onye go ya once onye wa jere agwa ka dị ya ụgwọ ọ ga-agbalasị ya ịkpọ ọbalasị ya ụgwọ ojii nugo onwe ife ma ndị nọ mere ụnụ na-agbadozie enu onye ma nọ eme ibia nje ya yọ mgbaghara ma ụwa dịrọ mma iso okwu ọ dị ewuzi
onye arụ na-afụ afụ wara afụzi nya afụ biko ka udochia de park ụkwụ anyị ọnụ ezi ikuku ma dibia niile nọ na Asaba ma ndị nọ na Yoruba ebe ma ndị Yoruba na-emefe anyị na-eme ndị Yoruba na-emefe anụ anyị na-eme anyị mebigo omenala Igbo anyị asaghị ya maka ego nke ụwa ọchịchị ọkụ ọchịchọ ego money I tell you duplex everybody want to do duplex na emezi this mmadụ wete moto anụ na for ọbụka for dash you for blessing of his car mmadụ akọsịbụ na ya kono na fake no arrange mba dị me arrange o de ndị mma arrange no na arụsị gbuo m ọra ko ndị were I do arrange make I go carry people come and give testimony say you do work where you no do make thunder fire be that everything but if I no do am everybody will see my video for Facebook say wetin I dey do no go get head my Facebook name go kill am onku mbu on kan na abu kan ba ya ja no olum now so because no fo ayaya ona tag ya o de kono chigechi ma ntem fune okwu ye okwa ni iwe mana okwu iwe mu ga sandro kwa e mana mu abo onye advisor ka mbo special advisor to Dibia publicity media ndị Dibia agwa kapenta kada abịa ọlụ you travel can money go see your wife abi correct so big on gwa no mfa abago m enyi yes oyibo kale no one them is mu mezegene I'm coming out live but not today again. Let me see how the thing goes again. Now not auto chip in. I don't know about Diego. I don't know about I don't know about Diego. Chia Pukola and Barataro. I don't know about Barataro. I don't know about Dijuafa. It's not easy to mbada nata ife. Oh Jesus. Parara. Alomo alsum ka leki bi nenu na alsa. Nenu na alsa. Nenu na alsa ka leki. O na leki. E ma ba mo mmiri o. Akova alomo na nenu mmiri. Yes, we make feeling. We go feeling kan na me. Feeling. Nanko. Manama mandi mmado. Fo me ba to organiru ofia. Ane ga atu no ndan lo ko ge mo no na. Yes, this is my Chimarin temple. Chief Doctor the Papa. Yeah, Chinelo. Da long ezigbo mmadu. Yes, I'm not coming to Lagos. Please. I don't like traveling. Sitting on the flight now to me. Flight has crash. I don't know, I'm not on the dodge in the mother no cook. Also, the boss of my Lagos, I'm by flight. It would. Flight, if you get out of that, I know you did because of flight in the Pale. You can't go me travel because I was going to go Monka. Because, what's the way I coming to Lagos with the flight? See my chance of flight. I'm just a flight. Even the moment you didn't like enough, I want to be doing them mother. I never found people. Just know, sir. By another flight, 1 million. I won't come, 1 million. I believe I believe I come for us. Yeah. Oh, yeah. Bamba. You can't run me for Ghost fire on a flight. I won't get out of the we man on a flight, you got not now, okay? I want to buy them D and say, hey, and I took one equal, so you want to buy a squandia or 1 million bam. I say, give him among them now. Can't you see the blessing now? Enjoy the person because give the room toilet in a flight here. Or some at the back and say, hey, they're not getting need a gaglianazo. You do about nice flight, yeah, no, but Jabba and say about Daponana. On Samba. No, as a 10 notable. Si Chineke nne kwene ife ọjọọ
kedu ife njisi kote nọ na achọmeje travel wee banya flight na-ekokwa oge izi nna abakwa oge mbanya n'ime ya igwe abịa m flight agbago enu si hey anwụọ m who send me this kind journey ebezigoli ekpere nke kịta ndị nke ike gwu ụlọ ma ike nyewe nzu oke wee si ọkụ ụwa asị dị wee pụta nnọrọ n'akụ mmasị nebo m onye mara na sit nsị ya biko madam kedu ebe ma anyụ nsị ọsị m dandan nsị ya dandan chaali nsị ya biko dandan anụnwa ka ebe ma gwa ọ bụ na nlụzere ebe a flight sheki gwa anụ si na ebe adapụ ọsị m mba toilet dị ya ma nsị ya ọkwa ọnwụ na mma edi ife ahụ wala sọta n'otu bụ kwujiri ji ọfọ ka oge abịrị ya agbata ihe ejele ebe anyị na-aga ọsị m 45 minutes na mma edi nwe ife a ozugbo ndị anyị na-ebulutu na flight mgbapụ ọsọ hapụkwa akpa m ebe a chọ ebe toilet dị ruo ozugbo Chineke na-eme nna mala ya nụ tewu eme m ka nsị onye dibịa si adị tewu nsị heu ọka nsị je onwe nke nna banya nwa ndị anwụrụ akpa m nsị na nke nye anwụrụ akata ọbụla nsị nwere uche nchift ike m nrụlize first bomb ome ndị na flight na ebe ndị bibi anya nwere ya m onye nyo anwụrụ mmụọ akpa nneri umara eme mmụọ asịkwa hụ nke ma amam onye mere agbara mmụọ irijigo atazigo m anụ ezi tazi anụ ebunu bụrụ gbakpuo flight so wezi nwunye m biko onye kpọọ m ọlụ ka m jee lụọ ọlụ adịrị m ejerọzikwa travel ka m zuo ike mmadụ emegide ya so onwe ya na flight ọ bụrụ iji fele ọ ga-anya ụzọ ebuo m na nwoke anyụgo nsị n'akwa so ejizi m uche anyị nke bụ na flight na-agbago nke flight na-achọ ka si hello put your seat belt life jacket is under the seat nsị seat belt nkiri the woman kosi tie nke mụ etie nke mkpachawa afa mgbe ibu ọtait ya m sị the woman please can you adjust this belt for me the woman ekiri mmụọ adjust ọrị ma mkpadi ya n'afọ m asịje m ọzọ please when the flight want to land and this that off your phone nke phone na flight gba ama m phone agba m ọkụ n'aka egwu abịa m na ahụ nwere phone m tụpụ asị m life jacket is under the seat when the thing want to happen nene seat ma from life jacket m nsị na ife mana ndị a ga-ejekwa m nna ya na window nso a na-etego hey flight akpọnye ihu elu kpọọ ihu ja we are picking off nsị chimo ọka nsije mgbe were aka jide onye mụ na ya na-abụ nọsị ya na efuo mo ọsị is balancing mekpum ọsị m ọkwa ọnwụ ogbenye flight pụsị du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  ka ọ landị anya ebe anyị na-achị landị ogbenye nsị hey chim nyụọ ya na windo afọzi m rufu ndị mmadụ nsị ndapụkara ka ebe mmadụ ya ọ na mmiri ka ọ na-enu rufu ka ọ na forest bụkwara ya agwa m ịba ma dịkwa ndụ nwezi ebe life jacket na-adịrị ọdụ ebe ndị opụtara life jacket adịba ife osele ọkụ ndala onye nke ya were ọkpọsu kpọọ ya anya njide ozugbo nwezi nwunye m nesa m na-eje m pọmpụ tubu moto ntinye na akpa adịghị ama omenkwenye tubu n'afọ m nlanda na mmiri ka o nwefe ga-eso evu m nwere tubu a wee na-egwu agwara n'aka nsị na mma mbazi flight nnesi onwe m anya wee sị mba na afọ m bụ ibu na mma eji anwụrụ onye ugbo ndị a na flight ya n'ụwa nwerizi uche wee na-ebi ụwa so esi ya nwata fụrụ aka come to Spain si ya Spain how many hours asị m 9 hours si ya mba adị m eje 9 hours 45 minutes ka m na-aba Lagos to Asaba ma Abuja mana nke Abuja m na mma alagodo ọgwụ ụla wee banya flight ya bụ ka ụla were atụ m n'ime flight anya bụ ndị na-arahụ ụla nkasi obi maka na ya chọrọ ịnwụ onwe bụ ya karịta ọnya Jizọs nwa dibịa a na-abụzi ekwesu ihere mee gị n'ụwa mmụọ agba nkịtị achọrọ ka ekwesu cheta ya na flight ya mgbe ezigbo nkịtị za biko abụrụ na abụ adịrọ mmebụ na flight ihere mee gị ma ndị otu gị sị biko abụzira bikonu ifu ga na-abụrụ mgbe anyị sarenda ntinye aka nso anyị sarenda o anyị ma na-ajụ travel ma njidi ọgwụ nke nji eji ọmpụta ndị ntụ aka n'ọnụ la aka ebe 2 shot ụlọ anya mmanya ba flight ejiri anya si aba flight o ọ dịrị izu ụmụnne m so wee bụrụ ya nke onye chiri ya chiri ọzọ ọchị gbara ntepụ na-ekwu ọfịa nwanne ụmụ nwoke ọfịa bute
ọzọ mmụọ na-eti onwe ya ụfọdụ njuju ka aje ka ụka ka anyị na-aka n'ebe a nọrọ ogologo akụkọ abịa m ihe debere ihe bi na nchagbu gasara nne nwaanyị agụ nkwọ nne nwaanyị obute dịka ma mbute ọzọ nne nwaanyị agụ nkwọ nne nwaanyị obute nne nwaanyị karịsịa